Ndewonu ndị na-ekiri anyị ugbu a ekenekwa m unu nke a bụ ọnọkọ ukwu ahụ eji mara ụmụafọ Igbo na AIT Africa Independent Television AIT unu mana ka o si ada nnọọ ebe a ka onye isi anyị bụ High Chief Raymond Alehodokpesi siri anyị gawanụ na ụmụ Igbo unu na-eme ọfụma ihe ọ bụla na-eme na ọ ga na-achịnye anyị aja n'ukwu anyị gawa n'ihu anyị wee na-asị ya ichie nwoke ọma ndewo Chukwu ga-agọzi gị n'ọnọka nwe siri anyị were na-emenụ na ọ dị mma ha na nketa ata na Ojemba anyị ga-enebe anya ka anyị bụ ụmụafọ Igbo si wee nọrọ na obodo anyị bụ Nigeria ọkachasị ndị na-azụ ahịa kedu ka o si ada kedu ka o si aga maka na ụfọdụ si na ihe siziri ike nke ukwuu mana ka o si na-asi ike nkwe ndị ọ dị mma ndị ọ na-abụ ara akụ na ihe na-esi ike ọkara ha mma oge ahụ mana ụfọdụ na-ebekwa na-asị na anwụkwa n'obodo na-adazi kwarahụ na ọnụ na ohụnọ na anyị na ha akwado ịbanye 2019 ka ọ ga-esi wee je anyị nwa bụ ụmụafọ Igbo ndị na-azụ ahịa kedu ihe a nwere ike ikwu maka ihe gbasara ọchịchị maka sị na ụmụafọ Igbo anyị adịghị ekwe ọ na-asị asị na ube n'ihe gbasara ọchịchị na-asị mbakwa na akọte na m nọ na high sea ọ nọcha na high sea ndị ọzọ ndị mba ọzọ anọrọ were ihe ọchịchị wee buru ụzọ na-emekwere ọfụma na-edozi obodo ha anyị nwa bụ nke a anyị nọrọ n'ebe anyị na-eme azụ ahịa emekwe n'ihe ndị ọzọ ya mere na taata mụ na odogwu nwoke ọ na-abụ ihu ịmanụ nwoke pụtara apụta nwoke chizuru echizu Prince Emeka Egwekwe ọ nọ ebe a nụnwa ka anyị na-afịrịtụ n'ọrụ kedu ụmụafọ Igbo Igbo ekene m unu gwanụ ha aha gị aba m bụ Prince Emeka Egwekwe kedu ka ọnọdụ anyị bụ Igbo ọkachasị unu nwa bụ ndị na-azụ ahịa kedu ọnọdụ anyị bụ ndị Igbo kedu ihe na Nigeria ọchịchị obodo anyị dị mkpa karịa afịa anyị na-azụ na-eto o si wee dụta ike ọsụkwada ka anyị aga a na-azụ ọchịchị ndị be anyị sị na ọ gbasara alịa anọ na ọ gbasara ala anyị ahụ ka anyị ji wee nọ n'ọnọdụ anyị nọ taa wee na-asị Igbo na Igbo nke ọbụla unu nọ na ọchịchị obodo gbasara anyị otu a ọkwa anụ anyị dosachara ka anyị ga-eji wee ruo na 2019 maka eji onye na-ekwuri bụ na PVC n'oge dị aṅaa ịtụchakwa emechakwa ihe ịtụrụ ịma nghọtazi ihe ịtụrụ ya mere ka anyị dobiri nụ ya bụ obere egwu anyị na-achịtezi azụ anyị jụọ Prince Emeka Egwekwe jụọ ya si ya PVC ihe a kpara ka a na-eme ka anyị bịakwa ndewo na Africa Independent Television AIT Igbo enweghị ọnọdụ ha na Nigeria ọ nweghị ọfụma ha na-eme for now jee n'ebe ndụ na-achị achị ifu na onwe ihe ha ji ndị Igbo kpọrọ jee ndụ dị iche iche ndụ nke enyere ọkwa ndụ nke enyere ọkwa onwe ihe ha ji ndị Igbo kpọrọ na Africa Independent Television AIT kekwen daalụ ndewo aha m Kaitan ta onye gwara gị nwaanyị ojeri atọ hulata ala kele ndị Igbo gasị ugbu a ka ị bịara ụmụafọ Igbo nke a bụ otu n'ime ihe omenala anyị onye amarọ akụziere ya etu a ka anyị ga-esi na-achịkọlatara gị ha ncha n'oge Ojemba maka ndị Igbo ụmụafọ Igbo anyị ka nọ na Ojemba na Africa Independent Television AIT aha m bụ Ngozi Ọgaga unu mana anyị agagonu ga ṅụọ mmiri tụ ụgba wee bịa tazie ụkwa jee eze mana asị m ka m jụọ tupu anyị gaa anya bụ ezumike anyị gara mụ na Prince Emeka Egwekwe nọ na-ekwu sị PVC ga-ahụ ị na ha efichasị ya na-efichasị efichachakwa anya bụ ihe okwu adị ka esi wee kpa ya ọ ihe anyị chọrọ ka anyị jụ maka na ọ na-abụzi iwetazi nya bụ PVC onye nyere 10,000 puku naira one na one onye gị ma ọ sị gị na-ewere ọ tụnyere onye ibu n'obi ma onye nke ọzọ bụ n'obi ọ ma mkpu onye nyanwa bụ n'obi kedu ihe nwere ike ikwu ọ nnekwute nsogbu ka ọ bụ dịrị obodo anyị bụ Nigeria
mana o nwere atụmatụ nchọ ka ngosi ndobe anyị amara m ife ya echegide wee cheta inji naira 10,000 ma ọrụ wee lee akala aka ụmụafọ otu aka ga-esi wee pịachie ihe nke tata na Ojemba na Africa Independent Television AIT. Aha m bụ Ngozi Ọgaga. Ikwere na ọ ga-aga ọga mana mmasị ndị gọvanọ anyị pụtanụ kwuo n'okwu ụzọ Enugu niile ma Anambra ma Imo ma Ebonyi niile ụzọ agasachana. Ihe ndị ọzọ na-eme bụ arụcha ije nara ego ịrụcha were ego ahụ iji eme eje ofesi eme ihe na wee rụọ ịrụcha ije kwuru federal gọọmenti sị ha biko unu nụkwụ ụgwọ na ịrụrụ federal road mana ndị ka ndị mmadụ nwee ike na-agafe n'ihe akwa ekeresimesi ka a na-achọ igwe ya nka ka emesịanụ. Anya jikọta n'ụwa